ntị aka kịta nwa unu anụ na Igbo ekwugo n'ofu Igbo ga-ekwu n'otu onye etu anyị kwule ka ọ dị ekene m Okay, wonderful people, I welcome you today on this edition of Namen TV. I remain your own faithfully Chukwemeka, the Unified Igbos Now proponent. I am with Ezibote. Kedu ihe m ga-etu gị biko jiri aka gị kwuo nne Igbo niile nne mmanwu Igbo niile nne mmanwu Igbo niile ebe a nụta awụ na Aguleri the ancestral home of the Igbos. Okay, mommy, nne mmanwu Igbo niile ana m ekele gị ịnụ n'obi gị ị nwere ebube biko kọwara ndị mba ụwa ebe anyị nọ ya na ihe a na-eme taa. ụmụnne m ekele m unu Igbo bụ Igbo ekene m unu Igbo ndị ọma ekene m unu ata nwa anyị nọ n'okwu gaadị obu eri nna anyị bụ eri kemgbe eri ka anyị ji wee na-eli olili a kemgbe eri ka eji wee na-eli olili a olili a bụ olili ewepụtara olili aṅụrị anyị bụ ji wee bụrụ Igbo ọ nwere ife eji mara Igbo bụ Igbo Igbo bụ ụmụ Chukwu ụmụ Chineke sụrọ nkie na anyị bụ ndị nkie ndị a na-akpọ afịa Chika Chinyelu Chukwudị Chikelu ife niile bụ chi ya na Chukwuemeka onye nọ na okpu atata bụ eze Chukwuemeka eri nke ọgụ ịtọ ka iri ịtọ na ịnọ anya bụ eri bụ n'ọcha anyị nwa bụ ndị na-akwadie na-agbasi bụ ndị na-enyere aka gị na-aga ọfụma n'ala Igbo niile ebe Igbo adịda ebe Igbo asọtụ n'ọnụ ọ nọ n'ụlọ ọ nọ n'ọfịa ọ nọ na mba ọ gbagoro agbago o jere n'ugwu obodo oyibo ebe niile Igbo sọtụ n'ọnụ ka anyị na-ana ekwupụtara unu si na ọ ga-adịla unu mma ife niile bụ ngụ unu ji akwa ọmakwa na nri unu ife ọbụla unu tinyere aka gara aga etu ọbụla na sita wee mee na-abụrụ nke dị Chineke okike njọ ọ gara aga o nwere onye ga-akpagbu unu n'ebe unu nọ kama fa ga-akpagbu unu na-akpagbu efa onwe onye si na unu mee ka Chineke malụ ka Chineke were aka ya wee dozie elufe ọnọdụ ekelekwa m unu ekene m gị ngwa ka anyị jiri nke a wee bịachie achọrọ m ịjụ gị dịka ewu nne mmanwu Igbo niile kedu ihe wọrụ gị kedu otu isi arụ ọrụ nke mbụ bụgodu na ọmụnwa bụ nne Igbo niile maka dịka nne ụmụ m niile erika ebe ụmụ m na-erika ọ nkele ọrụ dịele m ịgba mbọ fụ na ụmụ m na-eme ọfụma ebe ụmụ m anọ na ọnwa ụmụ m nwere nsogbu ma gwa m nnefa mụbụ nnefa bịa ya bụ nsogbu adị dịka anyị nwere na Ghana kịta fasị m na-enwekwara nsogbu na Ghana ndị agwa nna anyị na-afa akwakọ ka anyị jee Ghana ka anyị malibe bụ nsogbu fa nye ọnwa ebe ọ bụ na ụmụ anyị nwere nsogbu fa mee ka anyị malụ anyị abịa ebe anwa ọ nwere nke nwebụrụ na Lagos mbụ anyị jee dozie nye ọ dị mma na n'ọlụ anyị erika ife bụ oke n'ọlụ anyị dịka nne mmanwu bụ ime ka udo na ịfụnanya dị n'obodo ka mpụ na ụwa na-alụ na n'obodo obodo kwụrụ ọfụma na-eme ọfụma eji agbala Igbo maka na Chineke ji Igbo eme ọnụ ekene m. Okay, ngwa ihe ọzọ m chọrọ ịmawụ ebe ị nọ nke ndị ọcha na-akpọ the office of nne mmanwu or more of a spiritual one or the elective ka ọwụ ihe onye ego toro biko ka ọ tụrụ anyị ka ndị Igbo na-amaghị wee mara ebe o tololo onye bụ ya ikpeazụ bụ narị 166 years ago narị arọ na iri isii na isii ka nwaanyị bụ ya ya na mụnwa na-anọchie ọ ntọsi anaba enwekwa nke ịtọ mana ya bụ nwaanyị bụ nnukwute ọchịagha ka ya bụ nwaanyị bụ ọchịagha melụkwudo soro
ụmụ nwoke wee na-akpa udo n'ala Igbo. Ya bụ nwaanyị mmelụ oge ndị ọcha bịalụ anụ ọgụ wee dozie ndị ọcha isi ọfụma. Unu mana ọ bụ sọ onye nwụrụ anwụ ka na-agbazi isi, a na-agbazikwa ndị dị ndụ olu. Nwaanyị a so wee gbazie efe olu nya na ife ọbụla dị n'ala Igbo tata na aga m eso wee gbazie olu. Ịma ihe na-arụ na ogo gị ọtụtụ ndị Igbo amara ya. Ihe gbasara ihe aga m achọ ka m nwee gị n'ebe dị serene, ebe dị cool, ka ị nwee ike kọwara ndị Igbo ka anyị jiri ya ka anyị nwee ike kwalite ihe gbasara nne mmanwụ a. Ife dị n'ọnọdụ a orika Maka na agago m na obodo Delta ebe m gara hụ ọmụ Aniọma, ọgwa nwaanyị, ezigbo nwaanyị ọchịagha, onye maara ya. Ịma ihe a chọrọ ka ndị Igbo wee mara na ụmụ nwaanyị ereligate, asị anyị nwụ ndị Igbo ha na-ereligate ụmụ nwaanyị na dị anyị na-enye ụmụ nwaanyị ikike na ugwu. Maka na iwepụ nwaanyị na nsogbu ga-adị. Ọkwa ka Chineke kele nwoke ka o kele nwaanyị, mana ọ lekọta nwoke si aka anyị onye enyemaka, o were anyị wee nye. Ọkwa ụmụ nwoke bụ isi. Ana m agwa onye ọbụla na ọkwa ụmụ nwoke bụ isi, ife ọfụkwa ya dị ka ya, mana anyị bụ ụmụ nwaanyị bụ onu. Isi na-egbu olu na-egbu isi. Mba, onye Ibeneme gị ka isuo na olu bụ isi. Olu ga-ebu n'isi nụ. Olu gbajie isi adapụ. Ana m ekele gị ọnọdụ gị n'ala Igbo dị oke mkpa. Wee ihe anyị ga-achọ ka ụmụ okorobịa ndị na-etolite etolite mara na e nwere nne mmanwụ n'ala Igbo niile. Na nwa otu ihe si gawa dị aṅaa abịa dekọrọ unu. Fama ka mmalụ anyị na-afụ na ife na-afụ na mmụọ. Otu aka ọ dị. Ife ngwale ka ọ bụ ọ nwere ife melụ mbọsị anyị nene sayensị na ụmụ Igbo gbanụ nkịtị na-emelị na arụ gbanụ nkịtị na ọ ga-adị mma. Ife anyị gwara unu bụ na mmụọ nsọ mechi ọnụ gbanụ nkịtị na ọ ga-adị mma, na ọ dịgokwa n'anya bụ Igbo mma. Kilie oge anọla agha ọkwa na pam oru pam kenyere anyị tata anụnwa kilie. Ndị tiri anyị ife nọ n'ụlọ ọgwụ anyị na-asịsị fa ndo. Ndị tiri anyị ife anyị nwa na-asịsị ndị tiri anyị ife kilie nnukwu n'ụfụ ka ọ ga-adị. Etu ọ gwara unu ka ọ dị ọmanta aka unu afụ ya si ife unu ga na-ekwu ekele dịrị Chukwu, chi ụtụfụ ekenenụ Chineke, efifie ekenenụ Chineke, ndeli kelenụ Chineke, ezigbo ọnụ ụtụtụ kelenụ Chineke. Nwoke ọbụla nụrụ nwunye, ezigbote nwunye, inwe nnukwute mkpa dịrị ịkụnye kelesia Chineke n'ọnụ ụtụtụ ife dịka ọklọkụ iri na abụọ ịkpọte nwunye gị, ife dịka ofu ọklọkụ na ọkala na-aba na ọklọkụ ịbụa igwe onye be isi ya nnekwa nsogbu dịlụ mụ na anyị na-agba n'ezinụlọ a, nnekwa ka m si je anya, nnekwa ka o si dị. Kedu ife i kwuru? Ife ọ bụ na nwunye ị gwara iweli ya nọ ya bụ solushon. Onye nwa bụ ife Chukwu kwuru, otu a ka Chukwu si wee debie. Ife ọ bụ na nwaanyị ị na-anụ na be ibu nwoli ụmụ gwale na-etu a ga esi wee gboo mba nwa mee nya na ife Chukwu kwuru. Daalụnụ. Ụtagọdị ngwanụ ka anyị jiri pịachie, kedu mgbamume na ndụmọdụ ị na-enye ụmụ nwaanyị Igbo na-etolite na-eselite ndị maka na akpa na soshal midia ụfọdụ ụmụ nwaanyị anyị na-agba ọtọ, ụfọdụ ụmụ nwaanyị anyị amaghị m otu onye na-agba ọtọ taa ga-esi pụta bịa nọrọ n'ọnọdụ elu echi. Biko anyị kwulie na mbụ ọ gwara oge ịnene anyị ịfụ na ọtọ afa na-agba ebenatabago. O nwere oge fa gbabara ọtọ nke na-adịrị anyị mma anyị gwa ụmụ nwoke go Itali wee chịnye ụmụ nwoke. Ọnwa nwata nwaanyị ọbụla ịfụlụ gba ọtọ na-aga n'ụzọ pịa Itali pịa be nna ya pịa ya bịa ekoje ile ezigbo afọ. Anyị ejiri ọzịa n'ọbịala aka nne mmanwụ sị pịa na onye ahụ Itali ka ọ na-je ile aka ka nwaanyị si ile aka. Ọ bụ na ị mere ya n'ọfụfa na-agba ọtọ na mmiri anyị mere ya onwe rizọt nyewa ka anyị na-akwụ ka anyị mee ya ọzọ. Mmanwu bụ Oliaku Chika Ibeneme. Abụ m former commissioner works housing transport na Anambra State 32 years ago. Wow. So adị m aka onwe nwaanyị ọbụla mele ife ada na-eme eme enye ife na-eme si mee ka mmalụ maka na Igbo ga-adị mma. Igbo ga-adị mma. Ọmanta aka kịta nwa unu anụ na Igbo ekwugo n'ofu Igbo ga-ekwu n'otu olu. Etu anyị kwule ka ọ dị. Ekene m unu. Ise. Ka biri n'udo, ka
ka biri n'udo